ngwa bido nuguba. Anya biawago ewo. Anya biawago. Anya biawago ewo. Anya biawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya biawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya biawago. Kweni ọzọ. Anya biawago ewo. Anya biawago. Anya biawago ewo. Anya biawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya biawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya biawago. Ngwa si n'Igbo ekene m unu. Igbo ekene m unu. Dejene. Daalụnụ. Igbo anyị abịa. This is Igbo Class World Awareness. We are here to promote and protect our language and culture. We are here to rescue our dying Igbo language. Please join us, support us by clicking like, share, and subscribe to our YouTube channel, Igbo Anyị Abịa. Please invite others. Invite your mother, your father, your wife, your children. Please come closer. Those that are married to non-Igbo, bring your wife so that they will learn our language. To be able to communicate, at least learn how to express themselves and greet you. We are about to start Igbo World Class. That's why we are creating awareness for our people to know, because our language is dying. UNESCO predicted, they revealed in 2012 that in no distant time, in the end of this century, Igbo language will die. It is among the endangered language that they listed. Among all, Yoruba is not among it. Hausa is not among it. We are here to tell our people to join hands to save our language. Please support us. Now back to our native language, Igbo. Back to roots. Time to end pretense and fake life, because we haven't seen any Chinese person who doesn't know how to speak China. We haven't seen any Spanish person who doesn't know how to speak Chinese. We haven't seen any English person who doesn't know how to speak English. We haven't seen any Hausa or Yoruba or any, even India, any ethnic group, only in Igbo language that they have shifted to speaking English. They have stopped speaking Igbo language to their children. It is very sad and worrisome. That's why we are here to rescue our language. Biko kwado na anyị. Ngwa gwanuba va binye aka na akwụkwọ. Subscribe. Ngwa gwanuba. Subscribe to our YouTube channel, Igbo Anya. Yes, Afia bụ Igbo Anya Abịa. Cheli ka okwuchi ikwu, Adaobi kwuchi ikwu. Subscribe to our YouTube channel. Afia bụ gịnị? Igbo Anya Abịa. Na Twitter Afia bụ gịnị? Igbo Anya Abịa. Na Instagram Afia bụ gịnị? Igbo Anya Abịa. Ọ bụrụ na ihe anyị na-eme masịrị gị na ọ na-amasị gị, ịkwado anyị sọsọ inye thumb up, subscribe. Nyawa bụ ịkwado anyị, maka na onye na-eme like ịkwadosiwe ike ọ na-aga n'iru. Nya ka anyị na-ayọ unu. Daalụ. Sinipa daalụ. Tata anyị ga-agụ akwụkwọ a edelie 100 guinea dogs. Anyị agụgo some chapters. Anyị agụgo akụkụ ụfọdụ. Taa anyị ga-agakwa n'iru gụọ ndị ọzọ ka unu nọlụ. Unu apụkwana, unu apụna, unu ya amụta ofu ihe. Ma ndị togoleto, onwe ndị amaazị asụ Igbo, o nwekwu ndị nne na nna amaazị asụ, nwe ndị togoleto amaazị asụ Igbo. Mana anyị ji ntụtụ atụtụ juo iko. Nya bụ ịnọlụ anyị na-ekwu ya, ikaba arụ mụchata ofu ihe, ịkọwalụ ụmụ gị, interpret elu nwunye gị. Maka ndị be anyị ọtụtụ pụchi ije nụcha ndị abụrụ ndị be anyị
gboo fa sifa na ihe na-eme kpọtanụ fa unu fu ebe a na-akọ ọnụ maọbụ eme saga unu eje n'ebe ahụ bịa na ebe unu ga-amụta ihe papa nnekwu gịnị na-emekwa gị ngwa ịchọ daji unu ga-anọ ka anyị mee ọsọ unu ga-anọ unu pụọ mmadụ enye unu lacham so unu nọrọ ka emetie ka nne unu lacham maka na unu pụọ anyị akwa enyezi unu gịnị lacham ebe mba na-enye njimalia good dog ịrọ ka iru edo ọ dị innocent ngwa kwuonu good dog kere ihe bụ good n'Igbo mma onye ahụ bụ ezigbo mmadụ kwuo na ezigbo mmadụ ezigbo nkịta good dog mud dog anyị agụgokwa ebe ikwuteli anyị ji kwuo pọtọpọtọ kwuonu mọd pọtọpọtọ nkịta bịa tụrụghalite onwe ya na ụpa pọtọpọtọ kwuonu pọtọpọtọ what a mess hey osi what a mess osi kedu ihe na-emekwenu song dog ka ihe bụ song n'Igbo egwu song is called egwu strong dog ka ihe bụ dog nkịta siri ike rinne ngwa kwuo nkịta papa nnekwu kwuo nkịta agịdịgba nwa kwuo nkịta siri ike guys very long dog nekwie long ogologo yes nkịta tụrụ ogologo ngwa long ogologo kwuo na ogologo tiny dog yes ịma na small bụ obele ikwutelie kwuolu na onwe na akụrụ kwutelie unu magolu the difference the tiny bụ ntọ mana small bụ gịnị obele small bụ gịnị ne nke chekwa cool ka ya bụ cool n'Igbo ihe jụrụ oyi ihe that is ọ makwa ihe mara mma cool nya ọdụ bịali shiny dog ka ihe bụ shiny n'Igbo ihe na-amụke amụke ihe na-amụke amụke dadi anyị aga ọ bụkwa enyi mmọnwụ dadi anyị abịa dadi anyị adọkakwa nri mmọnwụ yọkwa biko jeni dọka anya ka anyị si anya nya yọọ biko o kwere ụmụ dọka yọọ biko okwekwe yọọ biko dọka ọgbọnsọ dapụzie ya na ọgbago ọsọ anyị bụ mmọnwụ ka ọ bịa yie anyị egwu anyị bụ ọjawa nwa na anyị anaghị atụ egwu anyị anaghị akụja no anyị anaghị akụja yes ndị ilofụrụ m kụja onye ilofụrụ m kụja ka ịma nke anyị ma nke ọzọ ka maka ọjọ ngwa Charlie na agịdịgba ka ọ bịabago mumigebe papa nnekwu ngwa n'ọrụ chere ka m krie daadị nwa ụra na-atụ ya nwa mgbado obi na-agụrụ ụwa chọọ nke ị ga-emenwu ka ị na-eme ka m bịa nwa ụra na-atụ ya
scary because it's so Who's scary car? Bad dog carried everywhere. So nkita bere no ni mapa. Nenu obere no everything no nature. Oya no ni mapa. Ne everything no nature. No ni mapa mmadi. Na ba. Hey. Nkita no na bag. Kaya bu bag ni Igbo. Apa. Ne drag dog. Kaya bu drag. Akpụ ya akpụ, kpụrụ ya ka ewu. Kwuo na ewu akpụ. Akpụrụ ya onye arara n'iwe amakwu ya nya ụdọ. Ka ihe bụ rope n'Igbo. Ụdọ, kwuo na ụdọ. Amụ ya nya ụdọ. Ma ọ bụ na ọ nara ekwu okwu, amụ ya nya ụdọ n'olu. Ne scary dog. Ka ihe bụ scary. Ka ihe bụ scary oke nwa. Itu egwu. Egwu bụ scared. Scared. Scared bụ gịnị? Egwu. Yes, na putelie. Iputelie kwuo n'aka. Na amụtakwa o. Ọ dụọ impossible. All the possible. Man, you can do it. You can make your children to speak Igbo language. Subali ya. Kebi na-edesi papa. Papa Kebi, no lacham for you. No lacham. Here we call lacham. Imali video mo gendi. Obu na epuo n'ikwere ese anyị eme oge ndị Igbo. Anyị eje quarantine. Eje quarantine. Anyị mechere ihe ndị ọga aka jetugogo na North Corner. We debe ga ebe a and ihe lacha ma ọkụ ya. Ọkwụ ụnụ ayọkwana m maka olukwe na omume mgbe anwụ obido akwa ụmụazị na-eme mpụ na aghụghọ a na-eme mpụ a na-adị m akpali amụ ị ga-abụkwu ya ngwa chelika nrafu ya Henry ka ihe bụ Henry o nwere ntutu gịnị rinne guard dog Can you mean God? Take okay one. Can you mean? Onye gini. Muna fuze kwonu. Kwona aka imali na give uzo kweli. So oge nwa amali anya ka nji ju onya. Okwutezie ka go nwa amali kwe. Maka onye amali ihe ka egwu uzo aju. Onye mani kuzie ni omuta ma achoro m ka onu ka okwu mana ikwutelie okwubezi gbachi nke. God bụ onye nche kwuo na onye nche. Ị nwetere stay dog. Iwure onye nwunye na-alụ ya ka stay. Ka ya bụ ebe ahụ. Mpali anwụ. Stay. Ka ya bụ stay n'Igbo. Stay. Nọlụ. Kwuo nọlụ. Play dog. Mkpali amụ ma ọ bụ ikpọkwa anya gịnị egwuregwu. Kpọọ na egwuregwu. Red dog. Ka ihe ọ bụ n'Igbo? Red means mmemme. That is bloody. Mmemme. Kwuonu mmemme. Here to save the day, dog. What are you here to save the day, dog? Ọ bụ ka ọ na-echekwa nche. Sheep dog. Ka ihe bụ sheep n'Igbo? Sheep bụ ewu dog. Ewu. Ọ bụrụ ewu unu chọọ ikwutie mana unu ekwutechere sheep dị iche na goat. So goat. Sheep. Kangaroo. Ọ bụrụ ezi bụ gịnị? Pig. Ngwa kwuonu atụrụ. Asleep dog. What can you mean? Asleep. Kwuo na ọ na-alala ụla. Ụra dobi aka. Nke mop dog.
Kebu mob. Iviche uno, kwonu iviche uno mob. Nyenu no nwe anya. Mob, ivria na-enye mob. O ihe eji, ọ dịka ihe eji eviche uno. Aji metiteli anya, ọ dịka mob. Mviche uno. A sleep dog. Top dog. Okay, ọ na-alala ụla. Fast. Kebu fast. Also, kwuo na also. Top dog. Top dog. Enu kwuo n'aka unu nwetelie unu na-eme ọfụma daalụnụ ọ dụka anyị akwụsị ebe anyị pịakụnata ya mbosi ọzọ anyị memekwa ebe anyị kwụsị ka anyị wetazie akwụkwọ Igbo gụọ anyị weta akwụkwọ Igbo ka anyị ga-ekwu afọ ihe n'Igbo kedu afọ ihe dị iche iche n'Igbo nne ma Watergun. Kevin Ọ dị nso. Kedu ihe bụ ihe n'Igbo? Daalụ. Kedu ihe bụ ihe n'Igbo? Ekwentị. Ekwentị kwa. Kedu bụ kwuonu? Elekere kwuo na aka nwa aka o kwutelie. Elekere ke ihe bụ ihe a n'Igbo? Kwuonu n'onwe unu aka. Kedu ihe bụ ego kwuo n'aka kụpụ n'aka n'ike unu na-enweta ka ihe bụ ihe akpa ego o putekwulie kwuo n'aka kụpụ n'aka kụpụ n'aka n'ike unu na-eme ọfụma ụmụ onye nze onye ebughị oke mmadụ obidowe n'ọba mma ka ezi bịa nso nọrọ ọfụma ụmụazị ndị na-enye anyị nsogbu afụchago radewela onwe maka raso na-adịrọ mma raso na gịnị a na-adịrọ mma ụmụ kịlịkịlị ụmụazị na-enye anyị nsogbu tantrum ndị na-eti mkpu oti mkpu ke ihe bụ ihe n'Igbo unu nwetalie efele kwuo na-eti efele kwuo n'aka kwụpụ n'aka n'ike kwụpụ n'aka krim ude kwuo n'aka n'ike kwuo n'aka n'enye nke ga-anị ọ bụrụ ngaji anya makwa bụ ire n'Igbo iwe bụ gịnị fọk anya amarị anyị a si gụkọ ihe ịma nke ịmara aga akọkwana nya do what you can do best so anyị akọ ihe anyị amara fọk anyị amara ya anyị mata ya ngwa nenie oke nwa onye nke bụ Adaugonze oke nwa Igwe na-agụ mụnwa bụ Ijelenze onye bụ Adaugonze mama nnekwu anyị nwekwuru pa nnekwu nwa agịrịgba nwa Igbo anyị abịago n'uju anyị nwee ulukpu anyị bụ Igbo language police anyị apụtago ka anyị kpụkọba ndị Igbo na-asụ oyibo onye ọbụla bụ onye Igbo pụtara
we swallow and you buy Matarano on you, why you chicken, Bichikim, oh, I go Suribo, you nke ga anya unu na ọ bụrụ ya kwuo na ahụ ya n'Igbo mkpịsị odee kwuo na mkpịsị odee kwuo na aka n'ike ni keri gazi mma ọ bụ isi n'ụtọ iwe ememego dubara ivu ya ọ gbatabazịa ibu bie ndị oli ma o ghere skinny boy keri ọ bụ ịkpali na nwa akpali biko Ịkpali ọ mana na ihe adugo lively ọ bịaba ịma na o nwere ndị na-eme like that ọ dị ka ihe agha na-enwe isi ọ na-anya ba agalụ gaa iru mgbe ihe nwebezi isi tiweti ba agbalụ bịabazịa cheli kpumigelie ka ọ ghara ịda kpumigewenu ngwa na-enyi nke ke ihe ọ bụ kedu arịa n'Igbo yes, unu nwale nke Ngaji, I don't because you never make kiki even on an onwe color. I'm gonna stop. Mbo, oh no, Nania, look on a chap brown. Oh, table do brown. Mas come. Hey, Mbakubana aka video Igbo. Akwụkwọ Jenny Jonya gotelu ụmụ unu anyị meli order from Ọkaba anyị wee fee n'elu dana wee lute ebe a maka gịnị ka anyị wee welie na-akụzi Igbo ka anyị rescue Igbo na-ahụnyu anya pii ọnya so onye ọbụla soro mere ka atụkọta aka ọnụ ọgba ofu a sị na gidigidi bụ ugwu eze n'igwe bụ ike maka ofu onye ama mmenwu ya unu ga-abịa kwadosie anyị ike solume mba anyị agụbugo nke nu mbosi ndị ụmụ Biafra bịa na this hall so anyị agụ nke anyị aka gụrụ n'ebe anyị nọ anyị bụ nke ụmụaka ụmụ Biafra mbosi hall so ka anyị gụọ nke abiti ụda ume bụ ABCD Igbo nya vowel sound ụda ume vowel man ọ bụrụ ihe anyị ga-aga dipa ma anyị ya emecheli obele ngwa gụzie ebe gụọ ya ọ bụrụ oke ngwa kwuo na ịmarụ imizi aka papa aka aki aka anya anya anyị anya ọka ọsọ Igbo nke dọka mama onye dọkalia iburu ya ụmụazị adọkaga akwụkwọ ka anyị rafụzie ka anyị ghara imetu aka maka anyị ga na-eme ya kwa mbọsị ka anyị zuzie ike unu agbanigo kwuolu na onwe unu aka ngọkwuonu anyị emesigo ọgọkwa elu olu gbara ọsọ jere ịgbanye unu agbakwa n'ọsọ ama unu na ada obi na-eji okenye chọọ ịgbanye iru okike idelitizi edeli ngwa gụbani
anyị emesigo ewo anyị emesigo anyị emesigo ewo anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị emesigo anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị emesigo kweni ọzọ anyị anabago ewo anyị anabago anyị anabago ewo anyị anabago anyị bụ ndị Igbo ndị na-erefuni aka mgbe n'ịnyanga anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị anabago ngwasịnị ka emesịa ka ọ dị mbọsị nta ka ọ dị mbọsị nta ka anyị chụọ na Owere nchi ka ọ dị ka enwe amara ọfịa ngwa kpondo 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 kpondo